lenu ndele odogwu na lenu ndele nekwe madabu na ndele ebe nọ n'ite na-eche chi m ndele na nne m amụ amụma ngwụlọ tụfue m n'ime ịkpa ndele na nna m amụ amụma ngwụlọ tụfue m n'ime ịkpa ndele nwoke m afọ anya ndele nwaanyị m afọ anya ndele odogwu na-ali enu biko badabu m ndele ebe nọ n'ite na-eche chi m ndele odogwu na-ali enu ndele ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ndị nwa bụ ọgbalụta obuluta ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe fikwa aka n'anya ife ụwa bụ a na-eme maka na okwe ngwa ngwa na-ekweta ife ụta ije ụwa bụ mbembe ọjụ ngwa ngwa na-ajụtazi ife ụta ife ụwa bụ a na-eme ebe okwu mgbabeli isi wee bụrụ ije ụwa bụ mbembe ngị bụ oji ọsọ achụ ife ụwa welukene nwayọọ ife ụwa bụ a na-eme ka amala ebe dị na-akpa ekechiri ọnụ ije ụwa bụ mbembe odogwu na-ali enu ndele n'ekwe madabu na m ndele ebe nọ n'ite na-eche chi m ndele na nne m amụ amụma ngwụlọ tụfue m n'ime ịkpa ndele na nna m amụ amụma ngwụlọ tụfue m n'ime ịkpa ndele nwoke m afọ anya ndele nwaanyị m afọ anya ndele odogwu na-ali enu biko badabu m ndele ebe nọ n'ite na-eche chi m ndele odogwu na-ali enu ndele ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ntị ajọ okwu bịa bụrụ onye na-agba mbọ ije rinne ụwa bụ mbembe wee nwee ike na-akọ ji na-eme ọ dịka ada eme na-akụ mkpụrụ akwụkwọ dị iche ije ụwa bụ mbembe nke bụ na arọ kwụrụ arọ na oge a na-eweta ife ubi ife ụwa bụ a na-eme ịbịa n'ọbịa egwu na-adị imekwa na ọ bụ sọsọ ya na anya bụ ive ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe akpakwulu akpa ive m ọ kụchasị n'ubi ọ na-eweta egwu ife na-adị ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe mana ofu ife lụrụ ya bụ na ife ụwa bụ a na-eme o kwere anụ nwaanyị ije ụwa o kwere egote egwu edebe n'ụlọ o kwere enugbu ọkụkọ ibie na-enu efi o ụwa bụ a na-eme a ọ dịka na-asa ada eme ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ dịka ada eme ije ụwa bụ mbembe ife a ka o mmekata ndị mmadụ a na-akụ ya ọnụ na-eme ọ dịka ada eme anọkọta akpọ ọnya ntị ajọ okwu ije ụwa bụ mbembe na ebe ọ ga-anọ wee ka ya ije ife ụwa bụ a mbọsị na-eme ọ ịnụbalụ dịka ada eme ada ọgbọ ya ebe ahụ ka ivele ga-anọ wee menye ya anya ya na onwe ya da jovas a na-eme ọ anọkọtazia ndị ọgbọ wee na-akpụ ya o jide onye gị mmadụ ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ọ akpọ ya nya bụ ive ya na onwe ya o nwere ife ọ na-eme ya ya nwa azakwa anụva na akpụkpọ ife ụwa bụ a na-eme ọ akpụkpọ ada agba azụ bi na mmiri nke ọkụ na-agbụ ya ije ụwa bụ mbembe ife ụwa bụ a na-eme ife o ji wee na-agwafa bụ na ya na onwe echekwubeghị na akụ ya ije ụwa na ife niile ya nwe
ya na-elele takwu ego na onwere ive ga-eme ife ụwa ba na-eme dịka ademe ana ọ maazị na ọ bụrụ otu a ka enu sikwa n'elu ije ụwa bụ ife ụwa ba na-eme dịka ademe ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme dịka ademe ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme dịka ademe ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme dịka ademe odogwu na-alị enu ndele odogwu na-alị enu ndele na-ekwe mmadụ bụ na mụ ndele ebe nọ n'ite na-eche chi m ndele na nne m amụ nwa ngwụlọ tụfue mụ n'ime ịkpa ndele na nna m amụ nwa ngwụlọ tụfue mụ n'ime ịkpa ndele nwoke m afọ anya ndele nwaanyị m afọ anya ndele odogwu na-alị enu biko badabụ mụ ndele ebe nọ n'ite na-eche chi m ndele odogwu na-alị enu ndele ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme dịka ademe eweluzie ofu mbọsị kavanọ yizu ije ụwa bụ mbembe ebe o so ụmụ ikolobịa ibi ewe na ife ụwa na-eme ba nzukọ na-eme dịka ademe ije ụwa bụ mbembe ụmụ ikolobịa wee gbala ọsọ wee bịa sịva na alụ eme ife ụwa ba na-eme na ọkụ agbachasịa iveva ije ụwa bụ mbembe kpọlụfa afa ogbe ebe ọkụ na-agba ife na o chekwakwanye ya bụ ọkụ gbaba dịka ademe mana ịmụ ikolobịa ga-azọ nya bụ ọkụ anụrụ ndị a niile wee were ọsọ wee gaba ebe afọ ife ụwa ba na-eme a ka feluzie wee bụrụ na ife gbara ọkụ ndị mmadụ nke ntị aja ụkwụ afọ adụm ofuke ụmụ ya nụ o ji wee na-anya isi ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme dịka ademe akụ ya nụ niile jie ọba jie niile vancha sụbara ka akwụsụ chachachacha si ọkụ sụwa vancha ka agwụ ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme ya ka ọ na-atazi ala wee fụ ya wee welụ bulu onwe ya ụwa bụ mbembe tinye na anị si na ya ma dị ndụ wee fụ ife a niile ife ụwa ba na-eme ụmụnne ya ejidie si na ị ga-adị ndụ wee fụ ya ije ụwa bụ si na ọ bụrụkwanụ sọsọ ya ka ọkụ gbalizie na ndị ife dị otu a mere dịka ademe ije ụwa eziokwu o nwere ndị ọkụ gbanya na ife mana ụfọdụ ka azụ ọtasịrị ebe ụfọdụ ife ụwa ba na-eme dịka ademe ụfọdụ nwere ụmụaka ụfọdụ nwere nwunye ije ụwa bụ mbembe nyesịla aka wee zọta ibeba ife ụwa nwere ba ihe na ya dị na-eme dịka ademe ije ụwa bụ mbembe ka nye mbọsị a ụmụnne ya ndị fụrụ ya n'anya wee na-echezie ife nche ụwa ba na-eme dịka ka ademe ama ka o si wee tụkwasị ivie niile obi ije ụwa bụ mbembe ife ụwa ba na-eme dịka okenye beva wee kpọli adebe n'ụlọ anya ya na-anọ ndị ọzọ na-enetezi anya vedi ekwe ka sọsọ ya na-akpa ya ife dị ụwa ọkwa ba na-eme onye ka oluzi ofu mbọsị ije ụwa bụ mbembe ndị a na-echi ya edinasi afọ na-ezuzi ife ike ụwa ba na-eme dịka ademe ụla buluva ije wee ụwa chịla bụ ụdọ mbembe jee n'ebe nwanne ya okenye a ife ụwa ba enube efi na-eme dịka ademe si ebe a chịla ovu ụdọ wee jebe n'ime ije ụwa ọfịa bụ mbembe jebe okutoko ọfịa a na-adaba na mpụ ife ụwa ba na-eme ọfịa bụ ọfịa a na-atụfu aja ife oge gboo na ije beva ụwa bụ mbembe ife ụwa ba ọfịa bụ ebe ndị beba na-atụfu ife alụ dị iche iche gbaka aba na-achụ aja ba na-eme ife a sị na-achụ azụ n'obodo tupu aka na-edebe fani ya na onwe wee jebe n'ọfịa maka na uchie bụ na ya jee n'ime ya bụ ọfịa tupu mmadụ ga-achọ ọta ebe ya si na a ga-emesigo onwe ebe a chọrọ ime onwe ifeome bụ na ọbịa fufu nnukwu osisi dị ebe a chọkata ụzọ oge si nya bụ osi chọkata ọfụrụ o wee nezie anya n'akụkụ wee soro akịrị osisi dị ebe a wee rigolu nnukwu osisi a maka na o nwere ike isi n'ukwu ewee ligo maka na isi ya bụrụ obele isi oluzie n'enu osisi ahụ were ụdọ o ji n'aka wee na-ekenye na anaka osisi ọ ga-eji wee na-alụ ọ chọrọ ime
ụwa bụ a na-eme ọ dịka a na-eme mgbogbo osisi wee si ebe a wee rekalọ wee daa n'uju dị ebe a wee dakanye n'ite ife ụwa bụ a na-eme ya na onwe na-eje na mkpụrụ na mmekata na ụmụ emekata ka mmadụ nọ n'ebe ahụ ofu onu wee nọ n'ime ya bụ ji wee raa ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe odogwu na-ali enu ndele odogwu na-ali enu ndele na-ekwe ma adabụ na m ndele ebe nọ n'ite na-echele uchi na nne m amụ ọmụ nwa ngwụlọ tụvue m n'ime ikpa na nna m amụ ọmụ nwa ngwụlọ tụvue m n'ime ikpa nwoke m afụ anya ndele nwaanyị m afụ anya odogwu na-ali enu odogwu na-ali enu biko badabụ m ndele ebe nọ n'ite na-eche chi m ndele odogwu na-ali enu ndele ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa bụ a na-eme ọ ya nwa bụ onye nọ n'elu osisi ije ụwa bụ ọ bụ ya yale aka na ọgbara na ọ mmekata ka mmadụ nọ n'ebe ahụ ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ọ na-achịgharịzi ma ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ na-agụ ya bụ ife ya bụ onu were akwa ọzọ ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme odogwu na-ali enu ndele odogwu na-ali enu ndele na-ekwe madabụ na m ndele ebe nọ n'ite na-echele uchi m na nne m amụ ọmụ nwa ngwụlọ tụfue m n'ime ikpa na nna m amụ ọmụ nwa ngwụlọ tụfue m n'ime ikpa nwoke m afụ anya ndele nwaanyị m afụ anya odogwu na-ali enu biko badabụ m ndele ebe nọ n'ite na-echele uchi m ndele odogwu na-ali enu ndele ije ụwa bụ mpempe ife ụwa bụ wee sizie n'elu isi ebe afọ na-eme wee ledataba ije ụwa bụ ledatazia bịa jee na anya bụ ukwu osisi wee vu nnukwu ite dọla ebe a ahụ na-eme ọ dịka a na-eme wee kwagebe ite na ụkwanyesi ite ije ụwa bụ wee fụ nwa ngwụlọ nọ n'ime ite ahụ onye na-agụnya bụ egwu ụwa bụ a na-eme ọ dịka o wee jụọ nwa ngwụlọ asị ya keke ị na-ebe a wee na-eme ije ụwa bụ mpempe nwa ngwụlọ jụọ asị ya keke ị chọtakwara n'ebe a ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa o bụ wee a sị nwa ngwụlọ na na-eme nsogbu uli ya n'ụwa rinne ije ụwa bụ mpempe nwa ngwụlọ na-ekatị ya sị ya na ị na-ezuzu ezuzu ife ụwa ọ bụ nke ikele onwe ya dịka a na-eme ije ụwa bụ mpempe gị biko ngị jebekwala onwe na ya na ya gwụrụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ mpempe ife ụwa ntị ya jụ okwu ajọ katazi ya sị ya ka ya kpọrọ ya n'azụ ka vanaba n'ụlọ ije ụwa bụ ọ sị ya na ama esi ya n'ebe ọbụla na ebe anya nọ ka ya ga-anọ ka ya nọdụ n'ite ebe anya nọ a na-eme ọ dịka mara a ive na-eme chi edebere ya n'ụwa a. ije ụwa bụ mpempe na ya ma na o nwere ife chukwu edebere ya ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme ije ụwa bụ akpata oyi ju nwoke m arụ o wee si ebe a wee naba ọ na-azi anya n'azụ ọ naba nnọọ na-akwasa maka na uchie ije ụwa bụ mpempe agụgụnye kedu nke bụ na ma onye dị otu a nọ n'ebe na wee na-eche ife chi edebere ya ọ dịka a na-eme ya nwa wee chịla ụdọ si na ya ga-akwụgbu onwe ya wee naba ije ụwa bụ mpempe n'ụzọ ụlọ wee si ndị enu na-echie ife ụwa bụ a tupu nye nwa anata fa achọtaba gị chọba ebe niile chọba elu na mmalụ ije emego ụwa bụ mpempe afụzi anya wee sịba na ya jere azụ ụlọ ife ụwa bụ a na-eme ọ dịka a na-eme batazia n'ụlọ wee kpọba niile sịba biko onye ọbụla ije ụwa bụ mpempe na-ava echezina ya ife ụwa bụ a na-eme ọ dịka tata na ọ na-arabie echi na ọ na-arabie nwanne echi na ọ na-arabie ọ na-araba onye bụ ụsa ajọ ife ife ụwa bụ a na-eme ọ
rapụzi anya wee naba maka ba na-ana bụ ndị na-echi nwanne nwoke bụ erapụkwuru ọ si anababa nchekwuru ya afọ ọtọ ya ka chi fozielu ụtụtụ mbọsị ya wee kpọ nwanne nwoke ya ga-esi oge ju ugbo akwa onye na-esi nrọ nwanne ju ugbo efe karịrị arọ na abụọ bido mbọsị ya ogbugbu ugbo na-egbu gbaba mbọ ọ chọrọzi aka ọsịsị chọbali ya nwaanyị si otu a nwụta nwaanyị chukwu wee nyebie nwa etu a ka ọ nọkọtakwulu n'ofu mbọsị ọsị ndị baba na ya ga-echi ọzọ ndị ka nke bụ na ọ bịaziri gotere mgbe ewu ma enunu soro ụmụaka ibie ụmụ ikolobịa ibie emebe ife niile a na-eme na-eweta na-emepụ aka ọ takwubarazi maka a sị na-agbasapụ aka ife ga-abata afụ n'ụzọ ọ ga-esi wee bata eluzie mbọsị o chiri nya bụ ọzọ chisie ọzọ ọ ga-eli n'afọ ọzọ asị akeda afọ ọzọ ya ọ sị na afọ ọzọ ya bụ ekwo nwa ngwụlọ ebebasị ya ekwo nwa ngwụlọ na-aza gịnị kelu ka nwa ngwụlọ si wee bata n'ife niile ebe a na-eme eli oge bọsị ya ka o meghezila ọnụ wee kọlụ vive nya afọ n'ime ọfịa odogwu na-alị enu ndele nekwe madabu na ndele ebe nọ n'ite na-eche chi na nne m amụ nwa ngwụlọ tụfuo emu n'ime ịkpa ndele na nna m amụ nwa ngwụlọ tụfuo emu n'ime ịkpa ndele nwoke m afọ anya ndele nwaanyị m afọ anya ndele odogwu na-alị enu biko badabu m ndele ebe nọ n'ite na-eche chi m ndele odogwu na-alị enu ndele ndị nwa bụ onye na-eche na ụbọchị amarọzi wee bụrụ na ọ ma dị nataziri ya mma lụtakwa na mkpi igwala ọgba afanya gbagharị ya afa ndụ ya gba na nke uto na onye dị ndụ ga-eto uto ya bụ nke bụ onye ka dị ndụ akalụkwa n'ụbọchị achị eji maka na anụ ka fọkwara n'isi efi odogwu na-alị enu ndele nekwe madabu na ndele ebe nọ n'ite na-eche chi ndele na nne m amụ nwa ngwụlọ tụfuo emu n'ime ịkpa ndele na nna m amụ nwa ngwụlọ tụfuo emu n'ime ịkpa ndele nwoke m afọ anya ndele nwaanyị m afọ anya ndele odogwu na-alị enu biko badabu m ndele ebe nọ n'ite na-eche chi ndele odogwu na-alị enu